Peter and John confirmed the empty tomb of Jesus Christ. Peter and John found the empty tomb, but faith came when they encountered the risen Lord. Jesus did not appear to his enemies to prove a point. He appeared to his disciples to strengthen their faith and prepare them for their mission. Lord, grant us the grace to believe without doubt, to profess you with courage, and to remain among those whose faith is alive. Amen. Pedro y Juan encontraron el sepulcro vacío, pero la fe creció cuando se encontraron con el Señor resucitado. Jesús no se apareció a sus enemigos para demostrar nada. Se apareció a sus discípulos para fortalecer su fe y prepararlos para su misión. Señor, concédenos la gracia de creer sin dudar, de confesarte con valencia y de permanecer entre aquellos cuya fe está viva. Amen. Peter na John hụrụ ili ahụ tọgbọchafụ, mana okwukwe ha siri ike mgbe ha zutere di nwenu onye siri n'ọnwụ kulite. Jesu agaghị gosiwe ndị iro ya onwe ya iji welu gosi ha nkarị, ma o gosiri ndị na-eso ụzọ ya onwe ya iji mee ka okwukwe ha siwanye ike, iji kwado ha maka ịgbasa ozi ọma. Di nwenu, nye anyị amara gị iji kwelu ghara inwe obi abụọ, ka anyị welu obi siri ike na-ekwupụta gị, ka anyị sonye na ndị okwukwe ha na-anụ ọkụ. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. The stone has been moved and he is gone from this place as we were told.